anyị na mmọnwụ ọzọ adị akwụ n'ọgbọ anyị na-etubu aka oyibo nsugbe maka na anyị nọ n'obodo anyị bụ Ọraukwu. Ọ bụ Mercy Apostle Martin onye unu maara ọfụma, the voice of Ọraukwu giant striker. Anyị bịara ka anyị wetara ndị Ọraukwu be anyị ihe si aga maka erim ji nke 2020 nke Ọraukwu nke ga-abụ na 12 Septemba 2020. Anyị na-aba n'ime obi ka anyị jee mara ka o si aga. Mgbe anyị pụtara unu ga-anụ ọnụ anyị. Asị na-agbala aka n'azụ anị, onye jiji ga na-akọnye ji n'anị. Erim ji Ọraukwu 2020. Ọ bụrụ ije ka anyị ga-echeta mgbe ndị AEC kpọrọ ji agụsịa ji obodo erie ji, so anyị ga-eri nke obodo anyị na 12th of September 2020 n'ime obi ebe a. Ime obi ha to be presided over by Obi Afunkwelu. And due to COVID, ndị ga-anọ n'ime obi ga-abụ ndị Congress na ndị cabinet na Congress na ndị eze anyị. Ha ga-anọ ebe a wee rie ji. Then ndị mmadụ erizie ji na be ha dị iche iche. Then on the 13th, ndị obi na ndị ichie eribezi nke ha. Etu a ka anyị si wee eri ji n'ala. Anyị na-ekele onye ọbụla na anyị na-achọ anyị na ha ga-aghọta etu obodo si wee kwụrụ, wee sikwado etu a gọọmenti si wee mee ya. Ndị Ọraukwu, unu anụgo ka o si agha, unu anụgo ka erim ji nke 2020 ga-esi wee dị. Onye ọbụla kwadobezie maka ihe ga-eme na 12, ihe ga-eme na 13. Ọraukwu bụ nnukwu obodo, Ọraukwu bụ obodo dike, Ọraukwu bụ obodo udo na obodo aṅụrị. Ya gazie.